Ezeoyi Amaka special ma n'eziokwu nu onye ọma Tochukwu na-ekwu golonu m malụ m Ezeoyi Amaka ọ dị n'uchobe Ezeoyi na Ezeoyi dị ụsọnụ mana ụtọ ka atọba atọta ife dị mmanụ maka na ada egote mmadụ n'afịanụ ọ bụrụ bịa lie egwu Ezeoyi ka mmanụ ịmakwa mkpaji oyi nụ mana mala mmalụ na onwere Ezeoyi ife ada aka ya nụ maka na Ezeoyi bụ Chukwu afụla anya nụ onye ọma Tochukwu na-ekwu okwu nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu nụ ibe chọpụ onye ọya adịlị mma oche ndụ na-ekene inu ma Ezeoyi Amaka nụ Ezeoyi Amaka ọ dị n'uchobe Ezeoyi Ezeoyi Amaka a na-egote mmadụ n'afịanụ Ezeoyi Amaka ụtọ ka tọba atọta ife dị mmanụ Ezeoyi Amaka ife aka onye nwe Ezeoyi Ezeoyi Amaka Ezeoyi bụ Chukwu afụla anya nụ Ezeoyi Amaka anọ mmadụ ka eji aga nụ Ezeoyi Amaka asị na ọkọkọba anụmanụ o jebe n'ukwu osisi nụ mana ọkọkọba mmadụ ọ chọbanụ nwanne ya nụ mana ọkụkọ dị echefu onye kwoli ọdụ n'udu mmiri nụ oyi nwere Ezeoyi bịa fụ mmanya n'onye ọma bịakeneli onye ka unu
oyi malo oyi mba bịafụ mmanya nwa chie na nwaloji odogwu Maazị Chukwumeze Adachie onye ọma bilinu ezi oyi amakanu ezi oyi amaka ọ dị tobezi oyi ezi oyi amaka toka tọba totife dị mmanụ ezi oyi amaka ezi oyi bịafụ mmanya nụ ezi oyi amaka anyị ekenezianụ Maazị Chukwumeze Adachie nwa chie na nwaloji odogwu Ochendo 1 na Hanover, Germany. Chairman Eze Motors and Shipping Services, Hanover. Manoi nwekwazi Eze Adachie Global Logistics Nigeria Limited. Ọgaranya na-adị eme mkpọtụ, ezigbo onye ndu ndị Igbo na Germany, National Coordinator ndị Igbo na Germany. Anyị bụ Chairman nzukọ ndị Igbo na Hanover. Ezi oyi ka ajọ nwanne na isi m wele egwu a ka nke na-eri ya ezi oyi nụ, maka na ezi oyi amaka nụ. Ife ezi oyi na-Amerikanụ, ezi oyi bụ ife n'enu ụwa, ife bụ Chukwu n'enu ụwa. Ochendo si mụ bụlụ egwu m ka njebezi a na abịrịba ka nje kenezi oyi ya. Onye ka nje bube jebezi a na abịrịba nụ, odogwu ndị abịrịba jide ebube onye aka nchekwube jebenu ọbata obie ume nka ndị onye nwe ino nwere ifenu, mana ọ nwata kwọcha aka usoro ọgaranya lachaba aka nụ, mana ife imelu obodo ka obodo ji akwụrụ ya aka nụ. Ya ka iji akpọ ya ọbata obi enu. Ịbụ nnukwu mmadụ adịrị ofele nụ. Chief Ibe Ọkụwa omenka ndị Ibe Chọp ọbata obi prominent member
Parliament Hanover. Odogwu ndị abịrịba jide ebube ọfọ nne nyere yi na iji agazi maka na isi mmiri ada atata Chairman Ebola and Company Limited, Investor, Import and Export, Used Clothing and Textile. Onye ọma na-ede mmanụ ibe chọpụ nwanne m lechaba na onwere onye mere ibienu maka na nwoke ni obi ọbụlụ dikenu oche ndọbasi maka na onye nkolomobi ada abụ odogwunu nwata kpote ka n'enu ụwa nwanne m solo ọgaranya libe ifenu n'enu ọnọdụ ugo dị egbe mma mba sọ ọnọdụ ugo adịrị egbe mma nne n'ụwa maka anyị jiri na nwayọ anyị mekata anya yọlịa na egunu onye opi nye m onu nkwa amala egwu bịa onye na mmadụ abọnọkpọ n'okporoisi maka na isi nụlọ egwu ya eme ya ntị nụlọ egwu ya ekwere isi onye ọmụatụ chukwu na mmadụ yes sir. Ọdịnụ chọbezi oyi amaka onwe mmadụ ka onwere egonu amaka ezi afọ aka egonu amaka ife aka onye nwezi oyi amaka ezi oyi bụ chukwu afụrụ anya nụ amaka amaka onye nwere ezi oyi n'ụwa ọ dịka onye nwere ezi afa aka ego ezi afa yi ka ego inu maka na onye nwere mmadụ ka onye nwere ego nụ mana nwayọ bụ ije ụwa ọma mbụ n'ikenu asị na afịa na-atụ ụzụ na anọ ọsịsọ nụ nwoke gbasibe mbọ ikenu ọya bụ akpọ ya odogwu izanụ maka na onwere ibe onye gburu agwụ ji ugo emenụ onye ọma tochukwu ka na-ekwukwa n'okwu ojendụ ọ bụ iwetara egwu anyị na-agbanụ maka na nkịtị adịrọ mmụọ nịnọnụ onye na-atụfuru adị atụ ụtakwanụ mebe ọgọ gwalụ mmụọ lile ọjị nyakpala ọjị nkwụ na adali ọjị kwadanụ nke dị mma ka anyị na-achọnụ
nke na-adịrọ mmanya gbatelete maka na ntị dike na-asa ajọ okwunu. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani, nwa mụrụ n'obi eze. Nnamani nwa eze ka nna azanụ. Onye ndị mmụọ ozi na-agwa okwunu. Tupu mmadụ apụta ụwa n'elu ụwa na Chukwu edeghị ife ọ ga-abụnụ n'elu ụwa. Ọbata obi esi mụlụ otu ezinne ya, ezinne mụrụ zụọ, nne zile ụzọ ka nwa. Afụfụ nne na-atalụ nwa, dezianụ n'orikanụ, ebele nne na-ebelu nwa ya ka ọ dị mma. O mee ka ndị ọsị nwoke n'ezinne ya na ife ndị a meliri erika, ọlụ ndị a lụrụ erikanụ. Nwa mesibụlụ ọgaranya maka na o si na nne. Afụfụ nne na-atalụ nwa ahụ n'ụwa, mana ọ sụlụ nni ga-eri nni ọ sụlụ. Oche ndọkwa eziokwu nụ. Nne mụrụ nwa ya eli aka nwanụ, mana ọ bụ sọ ọfịa nne ọbata obi eso ọnya ka ụkwụ na-agatọlịlịnụ. Anyị ga-eji gịnị wee kene nne mụrụ ọmụmụ? Ogologo ndụ na-arụ isi ike nụ. Ma n'ezi oyi nwa chie na Nwaloji, odogwu Maazị Chukwumeze Adachie na anyị ewetala egwu anyị na-agbanụ. Nye aka nji si n'ezi oyi amakanụ. Ezi oyi amaka mmanụ. Oyi aka m ịkwa ine n'ụwa sisi anụ n'ọkwa ajọ oyi. Oyi mmagwa ibe ezi enu ya ka na-ekwunu. Oyi mmalụ oyi ya mgbe ọ dị na mba, ezi oyi ya gwụrụ ka elisi enu.